onye ga-abụ eze Igbo na eze nwanyị n'ihe ịma aka kpọrọ Ugo Amaka Reality Show Season 2 maka ndị gbara afọ 21 ruo afọ 40 bịa gosi ihe Igbo jiri bụrụ ọka ibe. Onye ga-eturu ugo n'ihe ịma aka ahụ ga-erite nde naira 3 nde naira 3 tinyere ọrụ ngo nnọchite anya n'uru ndị ọzọ. Onye nke abụọ ga-amabute otu nde naira na 500,000 ebe onye nke atọ ga-erite 750 naira. Onye nke anọ ga-enweta 200 naira 250 tinyere ime njem nlereanya na mba Ghana. Ndị niile sonyere n'ihe ịma aka ga-eriterịrị otu ihe maọbụ ọzọ: ekwentị, laptọp, headphone n'ife ọdịnala ndị Igbo. A ga-amalite ịhọrọ ndị mmadụ na mbara Ugo Amaka site na Mọnde abalị 28 nke ọnwa Septemba ruo Wenezdee abalị 30. Gbata akwụkwọ fọm gị naanị n'ọnụ ego ₦1,000 kwụnye ya na Epic Heritage Hub na akpa ego Access Bank PLC n'akara 140-823-7537. gosi na ịgbatala fọm gị site n'ise ya WhatsApp 09060669732. ndị na-ahazi mmemme agụfịa Chief Godiba Uchide Godi My Radio, Tony Edozie, Mr. Craft, Gosben Royal Hotel Accra na Chromoluzo Global Ventures. Maka ajụjụ kpọọ 09060669732. Ugo Amaka Reality Show, iji nke wulite.